Igbo ekenekwa m unu. O nwere ihe dị oke mkpa njọ ka anyị kwuo tata. A na-abụpụta oge nne na-afụ ndị na-ekwu our ancestor jikwa dey evil, our ancestor enwere ihe family achieve, na our ancestor lack a civilization, na our ancestor bụ illiterate. Na-afụ ndị na-akọgasị a lot of things. Tata ka m wetara unu question a. Achọrọ m ịjụ unu nnukwu ajụjụ dị oke mkpa. Unu nwa bụ ndị this generation, unu nwa bụ ndị na-eclaim unu dị wiser than our ancestors. Unu nwa bụ ndị na-eclaim unu ka our ancestors wee mali ihe, unu ka fa wee dị educated, unu ka fa wee dị civilized. Unu nwa ka m wetara this question today. Unu na na screen, unu ga-afụ ihe dị na screen now. Ama m na so many of you ga-ama ihe bụ ihe dị na screen na. And some of you nwere ike ọ bụ na mara ihe ọ bụ. Ka m kọwara na ihe this thing bụ. Ihe a bụ ihe ndị be anyị ji alie n'ukwu nkwụ. Ọ bụrụ ma ndị na-ete nkwụ, ndị ote nkwụ, pine one tapas, ya ka faja ali enu. Ihe a bụ na aka ọ dị since mgbe amụ wee luo today. O mego almost going to 30 years now. Ihe a dị ona. And ona aka ọ dịkwa mgbe our ancestors chọpụtara this thing. Ona aka ọ dịkwa wee chọpụta ya. Ona aka ọ ka dịkwa wee luo today. Nothing has changed. No improvement till date. Nke ọ na-afụ na screen now. Ihe a bụ ekwentị a mụ na gị ji eme call today. Ekwentị ya nwa bụ ihe a. This telephone iji n'aka kịta ona ka ọ dị mgbe a chọpụtara ya. Mgbe izi ndị izi chọpụtara ya bụ ndị ancestors ndị ọcha chọpụtara this thing. Ona ka o si wee dị. Ọkwụnụ fụrụ na something na change go now. Ọkwụnụ fụrụ na omego upgrade na anyị na phone iji n'aka. Ọkwụnụ fụrụ na anyị na nke abụọ ọzọ ofu na-emeghị upgrade Chinefo a na-eme upgrade. Ancestors ndị ọcha chọpụtalụ phone na-efulu chọpụta ya mgbe a chọpụtara ya n'ụlọ aka ọ dị. Mana their next generation, their children pụta mee ya upgrade wee bụrụzie o wee dịzịa simple dị portable na ọ dị na nke n'ime ike itezi ya na pocket gị wee ga ebe ọbụla chọrọ ịga. Wee mee ọnọdụ wee dịzị ọnọdụ wee nwezie Samsung phone, nwee iPhone phone mụ na gị na-abụ na use today. Now, ajụjụ nchọrọ ịjụzi gị na bụ ngị nwa bụ onye na-asị na your ancestor adịrọ wise na family family. This ụda anụnwa ndị na-ete nkwụ na-use our ancestor discover. Kedụzi ka ngwa n'oge bụ onye dị civilized as wee mee upgrade? Kedụzi ihe mere iji wee mee upgrade? Ka esi mee upgrade? A lot of things our ancestor discovered. Anyị kwesị ma ime upgrade ma ọ bụ na anyị dịgo wise. Ọ bụ na anyị magolo look our ancestors soma. Na ya kwesị nọ n'ọnọdụ anyị nọ today. Today na anyị bụ the parasite. I just na atapụlụ from ihe ndị ọzọ mere. Almost everything I use today, either no our ancestor discover or no nke I go from outside the country. You chọrọ ịjụ gị na bụ kedu ka esi wee mee this thing upgrade? Nekwa na screen again. Nke a na bụ ihe cassava. Our ancestor discover this cassava. The way discover ya from this cassava ka esi wee form ta garri. From n'ime ka esi wee form ta flour, cassava flour a na-akpọ alibo. From n'ime ka esi wee form ta akpụ fufu amụ na gị na-abụ na-eli jekwulu international na ọ bụ na onye ọbụla metụli ọnụ ma onye ọcha test kwuo ya sef ọ na-atị ụtọ. All our ancestor discover ya. Ndị ọcha dia own ancestor discover kwa a lot of things from this cassava kwa. Anyị nwa na nwaanyị ka ezi nke anyị discover go n'ime cassava anụnwa. Ka ọ bụ uneche na cassava bụ sọnsọ akpụ garị na alibo ka eji eme. Enwere a lot of things eji cassava eme. Mana ajụ nchọ ịjụsị gị na bụ ngwa n'oge bụ dị wise si ka our ancestor dị wise. Kedu ihe i discover go n'ime cassava a? Gịnị bụ ihe ọzọ i find go out eji cassava eme since a? Nothing. Ọsọnsọ oge nne ọ na-adị anyị pọrọ. Our ancestors do this, they do this, they do that. Anyị nwa ji onwe anyị nwa bụ the problem, not our ancestors. Our ancestors agbago their own game, gbaa ya ọfụma, made a lot of things achieve, discover a lot of things which mụ na gị today I can use ya. Ọjọọ na-ajụ oge na-abụ kezi nke anyị nwere nwaanyị find out. Anyị nwere nwaanyị bụ ndị agbara ọfụla. Kedu ihe anyị find go out? Ka esi mee upgrade? Daalụkwanụ.